Osimone ya bụkwa eje obodo oyibo still emesi enye dị umeanụ nwụrụ. Osimone ka dịsi umeanụ nwụrụ na ọ dị aka na mmepe ike abanye. Nya, ihe a niile ya na-emesi etu ufie n'anya ka vom. Osimu fie n'anya ka vom. Nya amala ebe ya nọ, nya echeta ebe ya nọ, nya echeta ebe fa bidoro, nya echeta ụwa ya niile. Ife niile ya na-eche nwaanyị a, ife niile ya ji bụrụ mmadụ nwaanyị a, ebe ya bidoro nwaanyị a, ma mgbe e nwere ego, ma mgbe a nwere ego, ma mgbe a daa n'ọya. Everything about this woman si etu ụkwụrụ ya n'iru. Ihe a chọ ịpụ ya ala. Ụmụ ya bekete na-asị ya, Daddy, you can now enjoy your life. You can now enjoy your life. I hope you will now enjoy your life. Osimu nke a bụ ijide tie bujisisie nye aka n'ụkwụ. Ya beketela akwa na-eji ya na-asị ọkwa ọganyala n'ebe akwa ịha. Na ọ bụrụ dị mgbe akwalụ nwunye ka abela akwa na ọka akwasịzi nwunye. Osimu na ife anwụ niile ya na ya na-agbọ na-akwụgharị na o nwere nke dị mma ọnụnụ, na o nwere nke dị mma idu ete n'ụlọ ka ya na fa na-abọ biri. Mba, na fa niile bụ agwọ bụla akpị. Nya, ndị friends ayọkatagwie ụfọdụ fedurie pụọ dutere ụmụ nwaanyị akparị akagbogo kparị akagbede. Ya lose treasure. Osimu ego niile fa nwere nwaanyị a hapụrụ ya n'afịa. Ife niile fa kpakọtara nwaanyị a hapụrụ ya. Shishi tọrọ orire kwu. Na ọ bụkwa anụ na fa gbasara owelu nke ejebe. Na ya ma na-efe ile otu. Nọ na nwaanyị a kwọsịala aka tiela ọkụkọ akụ nwụrụ. Osimone na mgbe ụfọdụ echita amara how much pains ọ na-cause the partner. Na ifu mens ebe fa na-echiti. Na fa mụrụ mahụ, na fa mụrụ ma especially ndị aji ego. Na ihe ha na-cause nwunye ha bụ survival of the future. Onye survive obulu. Nyafu nwaanyị na-echiti back on the husband na ya da abalị ya mba, ya da ewu iwo, na ọdọ dị aka enetene maka na ife ụmụ nwoke na-emekarị. Ya ka aka ji wee nọrọ na peji ma. Na o nwere ife ọbụla nkwado ụmụ nwoke na-ewutie because na ife fa na-emekarị. Na nwoke ka abụọ, if you want come for him na comment section. Mana ife ụmụ nwoke na-eme dị too much. Na ife fa na-atọchọgharị ụmụ nwaanyị dị too much. Na onye nwa cause na this woman this. Na o nwere ife kwuterie na dọkịta ekwugo n'elu kwuo na na-asị na ibia de develop nna anyị bi enwe mgbe mmadụ niile abụrụ ofu. Mmadụ niile abụrụ ofu. Na mgbe eche na nwaanyị a move on na nwaanyị move on. Also ụmụ nwaanyị learn how to speak out. Learn how to love yourself. Love yourself first before loving that man. That man ị na-love rọga enough. Osimone no dị impossible nwoke ị na-akwụgharị si gị na aka love nwunye 100% na ọ bụrụ eziokwu. Nsị a Osimu na ọ bụrụ eziokwu. Osimone ka anya m reason na nwoke na-akwụgharị ne achọrọ ka nwunye hapụ ya na-claim na ya love nwunye abụrụ love. Na number 1 bụ na ọ chọrọ ka nwunye hapụ ya maka ụmụaka. Ọ chọrọ ka nwunye hapụ ya maka ezi afọ ọ na-aza as a married man keep the family. Na ọ chọrọ ka nwunye hapụ ya ka adụ nọmbad ndị nwunye ha hapụrụ maka ịkpa maọbụ nkwụgharị. Mba, na ọ ga na-akata for nwunye o. Ịbịa for nwunye ọ bịa for you because na ọ chọrọ keep family like this as a responsible man. Maka ife nwunye na-emeri, maka family o keep together, maka ife ọ na-ediri o, maka ụmụaka ọ na-eneta anya, maka ka ọ ghara inye ụmụaka emotional torture. Ịghọta na ọ ife ọ na-achị protect. Not that na ọ ka love that woman. No. Ọ bụrụkwa na o hate o. A man want to be a man, protect his family, guide his family to be there for him. Mana ọ bụkwa ma that na ọ ka love nwunye 100%, etu o si love ya wee no bịa na-asị ụmụ nwoke unu edeceive n'onwe unu. Ihe a na-abịa sị gị na ebe a na can cheat and still love his wife. No, ihe ọ na-protect bụ afia, dignity, being a man as a man. No ife ọ na-protect. No ife nyanwa was trying to protect nwunye eju. Mana due to na control nwuru onwe ya sị anya jebekwuo.
mudochia ya no go with men bụ men a na-anụ afa nwenu ma ife a na-alụ. This is what they're protecting. That na ha nọkọsịa no ụfọdụ asị nna ka nje nakwekwe madam nke nna asị nna ka nje nakwekwe madam. Ndị niile mara eji ha breki anọrụ dị a na-afịa aka n'isi. Odoghị anya that they are not happy. Odoghị anya that they are crying. Odoghị anya like ị ga-afụ joy n'iru ndị family ha ka nọ fa na-echit dan ndị family ha nọrọzi fa na-echit na fa na-regret ya from A to Z. Mụkwa otu onye anywhere na ọ bụ na ụmụ nwoke ga-agwa gị nke bụ eziokwu. You can't love two people at a go and love them equal. Odoro possible. Odoro possible. That's why you went to side chicken, a lorry, no gory moto, marry everything. All those things are not wrong when you give ma. What do when you give ma? I pay a tag. If I find a book, no boom, they will still take care of the woman. Can enjoy good no one kick yab. Of if you go. Abromo because they say no more now. Abromo. Kamal Kosi, where do possible? One of it and say love you. You want to protect yourself, your dignity, everything is still you. Exactly. Osemunne, onye kwesịrị dey feel guilty. Na people are wakata gị okwu mana still. Gaga nwụrụ oge elugo. N'ọnya nwa bụ nwaanyị a. Na nwaanyị a develop this tumor maka nyanwa. Na ọ bụrụ na nwaanyị a esori wee work hard, bụ ihe nyanwa na-echezi o. Maka na ndị ọzọ nwere ike na-asọ ọkwa nwaanyị. Nwaanyị a dị n'ụdị. O nwere nwaanyị bụ nwoke na ndụ nwoke. Na nwunye wọzụ nwoke na ndụ ya. Na ife nya bụ tata na nwunye contributed 100%. Mana ya chuzuru ihe ụtọ over nwunye, over her happiness, over her smile, over everything always so to wed. You kwesịrị feel guilty. Kwesịrị feel guilty. Ịghọtara na ife na-eme ụmụ nwaanyị o ji wee dụ ka ga-asị ọ bụrụ o ji wee dụ nọọ ụmụ nwoke ji wee kafa mma bụ na nwoke ga-eje kịta achụta nwaanyị laa the person ọlasị anya ọ bụrụ na ike na-esi isi ọpụta ọgwa nwoke ibi esi adịskia otife ike na-esi ọ na-adọkwa ọcha very dirty girl. Ojegwara ọlụ onye ọzọ ọsị ya nwa atọsi ala ụtọ chai as long as na ọ bụrụ nwaanyị ọ ga-edobe you will speak. Mana ọkwa ifọrọ ụmụ nwaanyị ga-aba na room na nwoke adakpu ya adakpu tọdosie ya aka n'olu ya tọsị anya na-achọ ka o gbukwa inye ọlụ. Nwoke ahụ hapụrụ ada tụrụ m pụọ. Nwaanyị ahụ ga-apụta wele ha nke kechisi onye ote ude sarụ dozie onwe ọpụta sị gị na the best man on earth. The best man on earth. O promise m heaven, promise m earth, nye m heaven, nye m earth, men na n'ibie. Ife ihe a na-akpọ packaging ụmụ nwaanyị nwere 100%. Na ihe a niile na-eme ọnọdụ na-ekpuchi gị abalị ọ na-anwụ abalị ọ na-atọ ọnụ maka gịnị ọ chọrọ ilu uko perfect n'iru everybody. Ọ chọrọ ka marriage wụrụ one of the best n'iru everybody. Ọ chọrọ do numbered n'iru everybody while she's dying inside though. Yes, but perfection we hot. Bụrụ m ikwesị na-feel guilty. Ikwesị na-feel guilty. May her soul rest in peace. Amen. Daalụ nụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.